gịnị na-afịọ bikonu? Chineke ụmụ gị nọkwa gị n'aka. Ana m akpọku gị o ezi nna m Chioma, ana m ebeku gị o nna m onye nwe m. Obodo anyị emebigo, obodo anyị aghasago. Ewuo Chime, ewuo nna m agụụ na-egbuzikwa ụmụ mmadụ n'obodo anyị. Isi ka anyị gokwa ụmụ mmadụ anya. Ihe mgbu ebe niile, arịrị egbugokwa ụmụ mmadụ n'obodo anyị. Ọkwa mmadụ nwe ọgọdọ egwu na-ata, ọkwado mmadụ nwe ọgọdọ egwu na-ata. Lekwe mmiri ka ọ na-eru n'igwe, mmiri azụ ebelebe ga-egwu, mmiri azụ papa ga-aba ewo, mmiri azụ ebelebe ga-egwu, mmiri azụ papa ga-aba. Ọ gịnị dị ma ọkụ gaa n'igwe asị na ọmụmụ ọnwa? Ndị be anyị, gịnị meziri anyị achọghị ịlụ ọrụ ugbo? Ndị nke na-arụ arụ ụjọ jizikwa ha n'ime ọhịa. Onye ka anyị mejọrọ bikonu? Na mgbe mbụ ndị be anyị na-akọ ugbo, mana ugbu a ọ gịnị na-emezinụ? Ewo, anyị na-eche nri mpute, anyị na-eche ego mpute, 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 anyị na-eche nri mpute n'ebe ala bara kasa. Ana m akpọku gị o ezi nna m Chioma, na m ebeku gị o nna m onye nwe m. Obodo anyị emebigo, obodo anyị aghasago. Ewuo Chime, ewuo nna m agụụ na-egbuzikwa ụmụ mmadụ n'obodo anyị. Isi ka anyị gokwa ụmụ mmadụ anya. Ihe mgbu ebe niile, arịrị egbugokwa ụmụ mmadụ n'obodo anyị. Ogbenye niile ndụwa na-atụ n'ọnụ, ndị ya na-esiri ike, nna gbadọsọ enyemaka. Nna m biko gbadọsọ enyemaka, nna biko nna gbadọsọ enyemaka. Anyị na-agba ụwa niile, ndị si obodo niile, ndị ndu ụka niile, biko gbadọsọ enyemaka. Nna m biko gbadọsọ enyemaka, nna m biko nna gbadọsọ enyemaka. I nwere ka ọha gị n'obodo ma nwee ihe ị ga-eri, nyetụ ụmụ ogbenye do ka ha rie. Ana m akpọku gị o ezi nna m Chioma, ana m ebeku gị o nna m onye nwe m. Obodo anyị emebigo,
anyị agasago. Ewuo ewuo chime, ewuo ewuo nna m, agụụ na-egbuzikwa ụmụ mmadụ n'obodo anyị. Isi ka anyị gokwa ụmụ mmadụ anya. Ihe mgbu ebe niile adịrị egbugokwa ụmụ mmadụ n'obodo anyị.